Ndewonu ndị be anyị, ekene m unu, daalụnụ. Taa abịa m wetara unu maka ọlụ sponsorship ndị na-achụ ya. Nke a bụ na mba United Kingdom. O nwere ụlọ ọrụ ndị na-achọgasị ndị mmadụ ka fa bịa lụọ ọrụ fa ọrụ. Mma agwa unu afafa, gwa unu kọntaktị fa, mma agwa unu email fa, unu jiri aka unu chụlụba aka unu, maka na gịnị, fa chọrọ mmadụ and fa na-enyekwazi sponsorship nọọ imeritizie nye igaba. Mma ewekwala afọ ụlọ ọlụfa tinye na comment section. Wekwala ihe niile ndị a na-akpọ afa tinye na comment section. Ndị chọrọ ya fa si na fa chọrọ ya. Ome ofu awa mma abịakwa ọzọ wee mara ndị chọrọ ya wee nyezie ndị ahụ. Ndị be anyị, ụlọ ọrụ dị iche iche juru na United Kingdom, ụdị dị iche iche. Fa na-eme advert na fa chọrọ mmadụ na fa chọrọ mmadụ. Ọ bụ anyị bụ ndị na-eje enyopufa wee wepụtalie unu welie wee nye ndị ọ dị mkpa ka fa welie wee kwalụ ngwa wee mee ihe dị mkpa. Ya bụ ewepụtalie unu jilie mebe ihe dị mkpa. Unu jiziela aka unu wee mebe ihe dị mkpa na mmadụ a nara unu kọpọ 6 penny ma ọ bụ ịbịa si mmadụ ma eli gị mba, ihe eji nwa aka gị mee nke a ọ dị nnọọ ihe ndị oyibo na-akpọ izi, maka email dị na ya, phone nọmba dị na ya, ihe niile ị ga-awọsọpụ nkwepa. Nke mbụ a na-akpọ Vira. O nwere website, o specialized na hospitality, health and social care, ndị nọọsụ na ndị nkụzi. Ọ bụrụ na ị bụ onye nkụzi na ị bụ onye nọọsụ, nke a na-akpọkwa gị. O nwekwa ndị a na-akpọ Insolutions. Mma enyekwa unu akara fa ma webụsaịtị fa ma fon nọmba fa ma email fa. Ọ bụrụ na ị mara akpọ ime na email itinyebe application. Ị mara akpọ ị na-akpọ ịmara agba ị na-agba. Ndị be anyị, ọkwa ozi ekene ka anyị na-ewetara unu, ezigbote ozi ọma. Ọ bụ ihe a ka anyị ga na-ewetara unu mgbe niile, ihe ga-abala unu uru, maka na ọ bụkwa ọdịmma ndị Igbo ka anyị nọ na ya. Anyị si anyị fụkwa ihe ga-abalị ndị Igbo, anyị ga-emetekwa wee wepụta wee gosikwa unu ka unu welie sokwelu wee ṅụlịa wee iwe wee tọọ onye ọbụla ọchị. Ya bụ Insolution a anyị ga-akwụsị na abụọ anụ echi. Anyị nwekwa ike anyị jee wegakwala ndị nọ na Igbo anyị abịa, maka ndị nọ na Igbo anyị abịa ọtụtụ na ebe ahụ fa mara na Igbo class word na ọ bụzikwa ebe a ka anyị na-eme maka ọlụ. Ya bụ ọ dị ọtụtụ, anyị ga na-ewepụta ofu maka na asị na achịjuo nwata aka asị enyelie nya onye. Ụfọdụ kwa otigelizie onye ahụ anya. Abụọ anụnwa ka anyị na-ewepụtala unu na mbọsị tata. Echi anyị ga-ewepụtakwa ọzọkwa. Anyị achịjigo ya ka ụsa, maka anyị bụ ndị ma ka esi ana n'imi. Anyị agago sie ana n'imi wee sipụtacha ndị a. Fa na-enye sponsorship. Ọnwụ egbuo ka alụrụ aka, maka na ndị employers, ndị ọcha ngaloko, ndị olikafesi ọmụagụ, ndị na-eme ka ndị na-apụchalụ mmadụ ihe n'ike. Amama ga-akpọfa ndị ska ihe nwa na akata mkpu ego. Ọ kwagokwefa maka ịbịa n'Igbo class word na Igbo anyị abịa onye gị first class information iwelie wee je kwalụ ngwa ọrụ wee lụọ ọrụ ga-abalị gị uru. Maka na anyị na-akagbu atụmatụ mmadụ imegbu mmadụ ibie. Unu afụghị akata mkpu ego ofa na ana ọ kwagokwe belụsọ ma ịchọzikwa ka a na-aga na-agị mana ọ bụrụ na ị chọrọ ka a na-agị ijiri aka gị mebe ihe. Ọ bakwala unu chetakwa anyị ọ bala unu bịakwa akọpụta ozi ọma. Ọ bala unu bịakwa zitela anyị ozi ọma, maka na ihe anyị ma ka anyị na-achịnye unu. Ihe anyị ma a sị kama ị ga-enye nwatakịrị azụ mgbe niile nye kụzielie ka esi egbu azụ. Onwe ka o si bala unu chetakwa bịakwa anyị kwupụta ozi ọma. Ọ bụcha ihe anyị si ka anyị gwa unu ka anyị na-etinyela unu nye n'ime comment section, ka unu na-enye anyị akara ịfụnanya. Unu na-ekwela anyị traditional song anyị ikpọ onye national anthem anyị na-asị ndewo DJ da unu emeela, ndewo DJ dalụ unu emeela.
ọ gwụcha ihe anyị chọọ ka ị na-ekwela anyị n'ime comment section tụsaa ya ka ndị ga-eji elite ihe weli elite ihe. Ya bụ nke a na-akpọ Vira. Hey, ọ bụrụ na ị bụ nọọsụ maọbụ healthcare assistant maọbụ ticha wee dịlị gaba, ọ bụzi Insolutions a solution abịago. Ọ bụ ifuru bọọsụ a na-anya na mba United Kingdom, ị gaa training ya, ndị a ga-enye gị sponsorship ma coach driver ndị chọrọ ịnya moto. Ọgba yakata ọgbani gịnị yakata. Ngwani ka ọ dị na mgbe ọzọ, ka emesịa.